Igbo na-eme onwe ha sị na ọ bụ mmadụ na-eme ha. Igbo na-eme onwe ha sị na ọ bụ mmadụ na-eme ha. A na-akụgheri akọ nkụgheri ka a na-akụgheri ihe a. Eche m na ndị Igbo bụ ndị maara ihe, na ndị Igbo bụ ndị nwere amamihe, na ndị Igbo bụ ndị nwere echiche eji eme ihe, na ndị Igbo bụ ndị na-ahazi ihe. Ndị Igbo ji wee kwokwu sị na ọdụ nwata ji mụta ikwu okwu ọ bụ ihe ọ na-eji ekwu inyo. Ọdụ nwata ji wee mụta iji wee kwuo okwu abụghị ihe a na-eji wee na-ekwu inyo. Mekaniki akarịala, anyị amazi ndị ara. Mekaniki ọ karịala, anyị amazi ndị ara n'ime obodo. Ngwere niile afọ na-atazi ngwere niile makpuzi afọ na anyị amazi nke afọ na-arụ na nke ahụ dị. Kedu ihe a na-ahụzi n'ụbọchị taa? Na Igbo na-agbazi onwe ha wọọ. Ala Igbo na-agbazi onwe ha wọọ. Ndị Igbo na-atụkwara ilu ha sị na ọnwa adịghị echi ama, na ihe na-echi ama achị anya bụ nzuzu, iberiberizi nwanne bem. Ọ bụ ya bụ ihe na-echi ama. Kedu ihe a na-anụ ihe a? Kedu ihe a na-akụgheri ihe a? Kedu ihe a na-agụrụ asụ mmiri a? Asụ mmiri onye nwere ike, asụ mmiri onye nwere pawa, asụ mmiri onye nwere ike ime nke na nke ọzọ. A na-akụgheri, a na-achịcha ọnụ chechechechechechechechọ nya chakwachachachachachachacha. Ị nwere pawa, onye nke apụta ka ama aka, onye nke apụta ka ama aka. Kedu ihe a na-akụgheri ihe a? Kedu ihe na-ese? Kedu ihe a na-akụgheri ihe a? Kedu ihe na-ese? Igbo na-akụgheri, Igbo na-eme onwe ha sị na ọ bụ mmadụ na-eme ha. Igbo na-eme onwe ha sị na ọ bụ mmadụ na-enwe ha. Ụkpara na-anwụ, ụkpara n'ọkụ n'aha mmanụ, ya sị emenye gị ọkụ wali ụkpara na-anwụ. Atụrụ na-enyere ọdụ ya sị ya nyere gị ọdụ onye nwe ya. Eju na-ere, ya sị asụnye gị ọkụ. Nsogbu dị n'ala Igbo. Nsogbu dị n'ala Igbo. Enye nwata ihe aka ya jụọ enye si enye onye. Iberiberizm akarịala, ya na-akụgheri. Nkwugheri ka a na-akụgherizi ihe a. Ụmụnne m jiri na anya unu lere, jirikwa ntị unu wee gere ihe nwanne anyị nwoke si abụ David Yawe na-akọ n'ọnụ. Ihe ndị nọ na-akọ n'ọnụ, ihe ọ bụ ihe ndị ala Igbo chọrọ n'oge dịka nke a. Ugbu a ụlọ na-agba ọkụ, ọkwa ndị Igbo na-atụkwalili ha sị na onye ụlọ ya na-agba ọkụ adịghị achọ oke. Onye ụlọ ya na-agba ọkụ na ọ dịghị achọ oke. Mana ahụziri na ihe ndị ala Igbo na-achụzi n'oge awa atụmatụ ụmụnne anyị na Anambra steeti, ndị ụkwa na ndị ire awaala ha mpara na-awakpuzi ha n'ike n'ozugbo a na-adọzi onye nwere pawa. N'oge gboo kwara anyị matụrụ oge gboo na ọ na-abụkwara ahụhụ dibịa. A na-asị ahụ dị mkpa ahụ ogwogwo imi ya. Ahụ dibịa sị na nke bụ dibịa. Mana ihe na-ahụzi ugbu a bụzi ndị oke ite. Ihe na-ahụzi ugbu a bụzi ndị na-amazi aka. Ihe na-ahụzi ugbu a bụzi ndị na-amazi onwe ha wụọ, na-abụsizi onwe ha agha. Social media native doctor, social media native doctor, social media mbunye ike ndị oke ite asịkwa asị gị. A na-akụgheri cha. Emene m ihe onyonyo nke m mere mbụ si na the same people. Ebe a sị na the same people. Nnụnụ na-ehi n'ụlọ ụka hụrụ ndị bịaje ekpere n'isi ụtụtụ bụ Baịbụl. Ya kwụ na otu nnụnụ aha ụkwụ onye na-ahụkwa ndị a niile ebe ha na-aga ezukọkwa ebe mitin otu nzuzo ha. Nnụnụ fepụ fere ebe ọta ebe fada nọ n'ebe ha na-eti ya onye na-eti ụkọchukwu na the same people. Ụkọchukwu na the same people. Nna ihe ndị a niile ahụ ọcha na ọ bụkwa the same people. Ka ha gbaghara ha niile the same people. Ofu ihe ka ha na-arụ. Ndị nrafu ka ha niile bụ. Ọ bụ niile si unu kwuziri nke wee eziokwu. Eche m na ihe ndị unu na-akụgheri, ihe ndị unu na-eyi na-ege asụ mmiri ndị unu na-ege ndị mmụọ ha na-apụ, ndị mmụọ ha na-efe efe, ndị mmụọ ha gafere osimiri asaa na osimiri asatọ na gịnị na ndị bụ ike ga-agwọ ndị ọrịa 50-20 asịkwa asị gị. Abụghị ha ga na-ahụ na soshal midia. Igbo bụ Igbo, biko lere ihe onyonyo a. Bukobi nwaanyị onye wumeri
Nwaanyị onye bụ nwaanyị onye ọcha anyị na-ahịa aka ị na-eromansị wifi bịakwa okwuchukwu ma pịawacha ụlọ azụ. Ebuka Obi nwe pawa bịa mpịa gụ jaja Mbaka gbara ọsọ wee efere omeghị ife eze Obi nwenwuru ọ ya wee ihe abụ dị 7 gbasa na ozi a gwa na nsị na Prophet David ya wee ọkara mmadụ ọkara mmụọ si na ọ gbara ọsọ ka akwasị gba ọsọ. Children of God fear no dibia. Eze Obi sendịrị aṅụ beta aṅụ ahụ oruhodu Bini ka m gwa gị na ijọs ihe ama na mma onye bụ oruho Bini. So you're too small. Onye si nwe Paul ya ọ ma gwara Mbaka na ọ bụrụ prophet ọ chọrọ nwepụ na Roman Catholic o wepụ ya to authority. Mgbe e kwuru maka TV Doctor, people say, oh, this one, yeah, TV Doctor, they will kill you. This one, yes. We fought together spiritual. TV Doctor belong to Mary and you're not make way to that. I said this before he died. So don't say I'm making mouth. If it's easy to make mouth, come and make it. I walk enter video call. Heal 5 people. Kerafia, Samari, million will Samari, enter video call. Heal 5 people. Prophet David Yahweh will heal 20 or 50. As will be heal 5 people. Where them? Shema temple. Abra son say go kill the Konomana. One undabadro, one kaifu. Tomorrow is the day. In Worogo, in Worokite, but then maybe the Ogo. Attack and Emegu, 10 years, 20 years. Come. Spend your money no more. Nkabronke, Ebukobi, I say, oh, you go, it's a fake. Ebukobi is a fake. Do you know how many people that are frustrated? You don't know about fright 1 million, 2 million. See abroad, the better than Ebukobi, I got half a year. How are you? Are you not talking about it? Ebukobi, if you want to become a man of God, close your church, put on a street. Come on, a man of God. I have not done church for 5 years. Only woman I got seen come offering for 5 years or tithes. Let him come out. Only I got say you have paid tithes to me 5 years. Eso obi akwa ọkụ kọmmiri enwilo gwọnụ ndị na-aya arụ ọ ya ka e nidiri na hospital have failed us. Politicians have failed us. You claim to be dibia ị na-agwọ ya. Eso obi kpọpụta ndị na ka itinye in competition na Anambra State chukwa na ha agwọ ya ma mata ya si kpọta ya doctor ha bịa gwọ ndị nwere spiritual attack. Let them come and remove spiritual husband. Let them come and remove spiritual sickness. Kpọta ya doctor ha bịa gwọ ma ndị nyere poison kpọta doctor. Every one of us only na nonsense and not Koreaka. Oh, whatever I want to say, you. Yes, but he cannot realize everything. A guy has not one hour. When I without God, they are whole. Matthias and our favor, the woman that had a Kumakia. Matthias and our favor, no man, and you know, Kumakia. But all got what fast and cap, whatever for a cap. I saw an iPhone a good job, but you know, who general. In a corner, Amaka, or in a new all men, or in a post all men. Attacking in an number 100 men. On the Dibia. That's why you don't know me. I'm not Facebook person. But because of our work, I say no, will come out. Let the world know who carry power. I got me as a good no man anything. I could hear mortar. Then I started a moto. Or men here, yeah, well, I'll try anything again. I'll get best moto. What the packet though? When I went, I go to motor. I went to motor. If don't dash me motor, don't bring to me. Because no businessman in a business guy will be put 10 million. I know my people. Igbo people are not fools. Before only Igbo, with 1 million naira name a business, a man with 1 billion. True or false? Before only Igbo, name a business. And with our American people, billionaire and another motor. Even motor Hanel, if you want to beam, it's hard for them. They can't do it. Because I know my brothers. They can give you before the Bible say, now your prayer the work will take 50,000, take 100,000. Know that the man has made more than 500 million for you. I don't blame them because they are business people. So reason of business people and business of Yahoo people are not the same. Yes. Only name Yahoo believe not the Zohi. So only 3 of all game. It's good I will take it in a Kimeri or all game. Only a boom mother. Man, on our 12 RPG day. It's like he made a protection. He made a protection. Ojo, he can all them all people. I have chosen this part. Any day I will Bible. Any day I will not answer prophet. I will break this altar. This altar will be here till I die.
Yes. Abura ana mmadụ bụ ife a. This house is senior most of churches. Mmiri enwere oke ya bụrụ 2017 ihe matara 2004 orugo 10 years no. Akwa oke orugo 10 years na dibia no. I started ministry 1990. Our first foundation in our father's house was a church. Ask question, because you have nonsense. So don't create problem for yourself, because this is what I am born to do. My father is a very strong man. So you are lucky because you have a man that will tell you don't go to idol. Even idol, I got one commandment. You got more kids. After 3 months, you will be making a sacrifice. Oh, when you get image of it on a hard the first time, I go 2 million. It does as with 5 million. I get boom, madam. My head, I go. Money on every channel number, stay everywhere, or therefore before. Oh, and I do that for a half. I was the last person to use us in a movie, and I was first and the last person. On one of my songs of my movie is called End of Money. This movie was produced in 2004. I spent 20-something million naira in 2004. So I use it to empower our people. So I never need a government to use it to empower our people. Why not build one industry? So say talking about hotel, why not use and build one industry in Igbo land? Can no man now roll name with enough salary? I can have anybody develop. What I do is entertainment. No matter number said I will open studio. No matter number said I will open film studio. So Rudo get ready. Ndadi na name on. You watch an phone or coach my temper and you go. Or not like a ghost before. 2017 when I was in Anambra, all my temper can I everywhere. I am one boy in Nuganaba. Just give those people. I put on women okay. You go. I put the mobile hotel. Go kill that before. On that second, then they must pay because I want more. This year may make sure and destroy it, and they may become okay. But also be one born in Cambodia. The guy wants to go. Oh, married the kit through a jack. Buy all for 300,000. Buy no Oja to go. But all this year, every this year. Make sure I attack demon now, cheer every night on every. All my maybe that spirit. Before maybe that spirit, then I go. Here area to spoil it, 300,000. Canada will maybe dog. Let me tell you. I will know. I don't hide my own. Never no matter better free. Never no kid and never get better. If you know, okay, to be a demon, be a go nigga. Share the telecast. Boys will be. I have the 7 today. I know how that's a Kriano because as you know, 7 them, but I go on power. Oh, now to run a dog to Wojo. Carry your Bible. You can run a church as Aburo White Mary. Jesus Bonyo, Jesus Bonyo G. Mary Bonyo G. High grow chaperette. Oh, one of them for a gap challenge. Sina many group chaperette. I was saying about the Bible. Oh, one of them for a gap saying, now apostle grow separate. I was saying, God will say, do not watch idol. You now go, Merinka, you now go, sell the sacrament. You now go. 2023, if you not get power, close your church.